As I'm telling you now, all the parties, all the people that appeared in that video from Ogene, Agwata, that had to do with Mrs. Azuka. All the videos, personas that their images appeared there. Everybody is on the run. Everybody knows I see on here. Igbo Igbo ndị ọma jem ọnụ asị na-eburukwa na mbata n'ụbọchị nke taata asị n'ebe onye nọ na-anụ ọnụ m asị m udo dịrị gị ihe ọma ya emela onye ọbụla na-eke n'ọrịa na afọ na nkwọ afịa na-anọ Omenala Igbo asị na ọ ya dịrị onye ọbụla na mma biko o nwere ozi aka na-eweta ihe na-eme n'ụga maka Nonso ihe na-eme na be ndị be emene being the chief engineer of the whole thing bụkwa Nonso emene bụ maka ọnwụ nwanne nwaanyị bụ Ogochukwu emene biko gee ntị na o nwere the concluding part of this tonight na asị agwa m na anyị na-ewetara unu ihe ọbụla bụ ozi si na ụga wee pụta ka ndị mmadụ ga-elu oke isi anụ nwa n'isi mara ebe ọ kwụsị egbu na amaghị ebe o bido unu ya mara ebe ọ kwụsị biko na-enunu vidiyo ka unu nụ ebe nwoke anyị breakdown of ihe niile menụ n'ụga so far unu akọkwa na Nonso nọ na police station dị n'Ọka ọ bụ ọzọkwa na n'ụga village wee n'igwe nọ na police mgbe m nụrụ ya nsị ha na akwụkwọ na ọkụzụ sas ka ọnụ ma akwụkwọ ọkụzụ sas ka ọnụ anyị adọkwa ya vam ebe ahụ mana ọnụ ọbụla ọ dị na ụmụnne m na vidiyo kwa unu nụkwa mara ebe okwu kwụsị malụkwa ka o si ebido malụ ka ọ kwụsị mara ebe a na-ehedi ahead of na biko maka na igwe ekwulọbịa na igwe ndị ụga akpakọtago ọnụ ka ha bịa meeting mmalụ mana the general point is that na nwaanyị na-anachi ya bedi ya very soon na vidiyo kwa unu fa everybody for the successful action on the banishment of Mrs. Azuka Mrs. Azuka from Oga. Well, Mrs. Azuka is actually from Ekulobia, but married to Umeze Oga Azuka, Mrs. Azuka Emena. We can reliably inform you that Nonso Emena is now in police custody, not just at Umuchu but at State CID Oka. Not just him, other accomplices that are to be invited will surely be remanded as well at that police facilities. We thank you for being part of our program, for watching. For those that supported us, we thank you very, very much. For those that gave us monetary support, we love you. For those that send us some logistics, why it lasted, we say God bless you immensely. For those that harbored us and of course give us not just the logistics but the food and of course nourish our well-being while everything lasted. We say may the Almighty God grant you all your good desires and make us fulfill our respective destinies. Amen. It is concluded I ought to have stayed behind so as to monitor proceeding, or rather interview or speak with Igwe of Ekulobia and Igwe of Oga. This evening they had meeting. Okay, I am reliably informed that meeting is ongoing. After the meeting, of course, there is supposed to be a formal ground, or rather a framework that will outline how Mrs. Azuka Emena will return to her husband's house at Oga.
from what we found out, Uga people are not, they are not just that kind of people that will, maybe, let me just put it like this. The first time I went to Uga on human rights activism related affairs 6 years ago, it was all about a video. Her land was sold. This time around, it's still in Uga, and from accusing the woman that she killed her daughter, and she wasn't giving her a chance to at least say something to everybody. This is the locus of the whole thing. We're supposed to hear her, even if she's guilty as charged, even if she's guilty as the public court has condemned her. We are supposed to hear from her, but nobody did. Even all our attempts to raise our voice, she was suppressed. Some journalists, some people, some media personalities came along. They were shut off. You can see it is just a calculated scheme. And who is that person behind the scheme? Well, maybe you are not listening to me. Maybe you're not following the updates. But it is obvious that we all know who we are putting this into. Nonso is now languishing in police custody. We can confidently tell you, so to speak, that is languishing in the gulag. He's not doing so because he acted wisely. He is doing so because he acted foolishly. Because in the first place, Nonso had an elder brother, Ugochukwu. Ugochukwu is the eldest person, or the eldest person are in their father's compound. He gave instruction to the chairman and vice chairman Omenala that his dead sister should be what? Buried. Okwas na avunwe lotenna kesi vonwa elotezinna ka avozeles nwa lozo na nna maọbụ ọwọ na abosi n'aka megini bela aka onwere onye o megini ọdụ n'aka onye ọdụ n'aka emegini ekuzie ka ya esi akwa nwanya wo ukwuwa Nonso ji aka ya wee kpacha ebe niile ọ ga-eme wee na-emefie ọgbọkwụ nwanne nwoke wo Ugochukwu na fon. Nwanne nwoke kpọọ na fon ọ sị na ọ bụrụ ihe nwanne nwoke kwuru ka ya eme nọ nke okwu ka ya eme. Azịgbakwa anakwa agha isi aka abụọ abụ isi aka abụọ onye ọdụ gbakwa n'aka onye ekwukwa m mgba n'aka eji n'aka mgba n'aka ka gị nwa gba n'aka maka olu oge nwa ewe make like that. Yara like ya. Yotago. So ekene everybody me iwe niile iji bụ na ije anyị ga ọfụma. Chioma Samuel, thank you very much. His worship Ugochukwu Obonna, my wife, thank you very much. My mother Ngozi Obonna ni nna mene, thank you very much. When you say thank you very much, when mgbe anyị na-enene onyonyo ahụ egosi gị kọwala ego sedo kọkwala ka nsi jefe ije nje n'ụga iwesi m ije ajadu ka ije bụ n'ụga ije ajadu ka ije bụ ejekwa again kedizi nke iwesi ya mama na ọ bụkwa like that gị nwa na onwe wụrụ na ajadu mụ nwa wụrụ nwa ajadu awụ na nje kwuchisele ndị enwere ọnụ a ga-eji wee kwuo ọnụ ya kedu ibe mmel ọsị m na ọ bụ okwulu ọra na mụ jebe ọkwa na asị na onye nna ya zelu ya mee n'afa nna na nwa na mmụọ nsọ asị na onye nna ya zelu ori na ojelu omegide ụlọ ọkpa megide gbakapụ ụzọ so ibe niile gara ọfụma ekere m unu rinne barista Ifeanyi Obi
Nana, wow. You just watch it, just say something. Darling, Patrick Osakwe. Ogandoga, darling. John Clara Ogochukwu. Okay. Dialysis. It's been what it is. You don't judge a story from just one perspective. You hear from this party, you hear from the other party. You now conclude. As I'm telling you now, all the parties, all the people that appeared in that video from Ogene, Agwata, that had to do with Mrs. Azuka. All the videos, personas that their images appeared there. Everybody is on the run. Everybody knows I don't want to start stating or publishing or popping out people's names, but then I want to thank you for being part of this journey that has been most successful because of your inputs, your participatory contributions, your monetary contributions, and otherwise. God bless you. God bless you. When the man I get months moon, I bought in an unknown as a model de love. Every nature video because the like, take one subscribe button, the like, basa posi, and no, because cordon number sales.